ụwa niile amatawo n'ibu chi, ya mere m ji na-aṅụrị. ụwa niile amatawo n'ibu chi, ya mere m ji na-aṅụrị. ụwa niile amatawo n'ibu chi, ya mere m ji na-aṅụrị. ụwa niile amatawo n'ibu chi, ya mere m ji na-aṅụrị. Ndị be anyị ekele m unu. Ihe a bụ oge amara. Onye unu na-anụkwa n'olu ya n'oge awa abụọ onye ozi Chineke. Aha m bụ Chris Uchechukwu Ibe. N'ụbọchị taa eji m okwu Chineke bịa, and I believe na okwu ị ga-anụ n'ụbọchị taa ga-abụ ihe ga-agba gị ume. Ọ ga-enyere gị aka na ndụ gị. Tupu anyị ebido, m ga-ala gị ka ekpe ekpere ebe ọ bụla ị nọ. Biko mechie anya gị. Chineke, anyị ekele gị n'ụbọchị taa. Ọ bụlarị dịka anyị na-aga n'okwu gị, ana m asị ka okwu gị nwere ike bịa, ka o were ngọzi na amara bịa. Ka ntị niile nke ga n'okwu gị n'ụbọchị taa abụrụ ndị a ga-agọzi agọzi n'aha Jizọs. Ọ bụrụ na ị nwere akwụkwọ nsọ gị, mepee the book of Matthew chapter 5 verse 14. M ga-agụ ya n'asụsụ Igbo. Akwụkwọ nsọ wee sị, unu onwe unu bụ ihe nke ụwa, apụghị izo obodo nke wuru ewu n'elu ugwu. N'ụbọchị taa na m ekwu okwu n'isiokwu nke na-asị ịbụ ihe. Ịbụ ihe. N'English ọ sị, you are the light of the world. Mgbe Chineke chọrọ ike eluigwe n'ụwa, na mbụ akwụkwọ nsọ sị, in the beginning God created the heavens and the earth. Na mbụ Chineke kere eluigwe n'ụwa. Ụwa wee bụrụ ihe tọgbọrọ n'efu. Chineke wee sị ka ihe dị, ihe wee dị. Mgbe Jizọs bịara, ọ na-akụziri anyị akwụkwọ nsọ. Ọ sị anyị na the book of Matthew chapter 5 verse 14. O wee gwa anyị sị, ọ bụ unu bụ ihe ahụ. Gị onwe gị bụ ihe. Ọ sị na ịbụ ihe wee nye ụwa niile. Ịbụ ihe wee nye mba niile. Gị onye na-ege m ntị n'ụbọchị taa, ọ ga-amasị m ka ị mata na Chineke kere gị dịka ihe. Mgbe Chineke bidoro ike ihe n'ụwa, o bụ ụzọ kee ihe. Mgbe o kechara ihe, o kewara ihe n'ebe ọchịchịrị dị. Ihe ahụ dị iche na ọchịchịrị. Onye ọbụla bụ nwa Chineke dịkwa iche na ọchịchịrị. Baịbụl mere ka anyị mata na ndị nke na-efe Chineke, ndị nke na-eso ụzọ Chineke, ihe a kpọrọ ha bụ ihe. Ndị nke na-adịghị eso ụzọ Chineke, ihe a kpọrọ ha bụ ọchịchịrị. Jizọs wee sị anyị na unu bụ ihe nke edowere n'ụwa site n'unu. Akwụkwọ nsọ mere ka anyị mata na mba niile ga-amata Jizọs, mba niile ga-amata Chineke. Ile anya na verse 16 of that same place, ọ sị, let your light so shine before men. Ọ sị ka ihu unu pụta ihe n'ebe ndị mmadụ nọ, that they may see your good works. Ka ha hụ ọrụ ọma gị, ka ha hụ mgbalịsi ike gị, ka ha hụ ịdị nsọ gị, ka ha hụ ezi omume gị. Site n'ọrụ ọma gị na ezi omume gị, akwụkwọ nsọ sị na ha ga-efe Chineke, na ha ga-ebuli Chineke elu, na ha ga-efe Chineke. Ya mere, gị onye na-ege m ntị n'ụbọchị taa, amaghị m ihe na-agabiga, mana ka m gwa gị, Jehova mere ka m mata na gị onwe gị bụ ihe, mụ onwe m bụ ihe. Ọ bụrụ na ị chọrọ ịbụ ihe nye mba dị iche iche, ọ bụrụ na ị chọrọ ịbụ ihe nye ezinụlọ gị, ọ bụrụ na ị chọrọ ịbụ ihe n'ebe ahụ ị na-azụ ahịa, ọ bụrụ na ị chọrọ ịbụ ihe na ezinụlọ gị, ọ bụrụ na ị chọrọ ịbụ ihe n'ebe ị na-alụ di na nwunye, gee ntị. Ihe mbụ ị ga-eme bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Mgbe ị nabatara Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ihe ga-abata n'ime gị. Ihe ga-abata n'ime gị. Ọ bụkwa na ibu ihe ahụ bụ ihe gosiri na ị bụ nwa Chineke. Ọ bụrụ na ihe adịghị n'ime gị, ị bụ nwa Chineke. N'ezie, ọ bụrụ na ihe adịghị n'ime gị, ị bụ ọchịchịrị. Mana ọ bụrụ na Jizọs bata n'ime gị, ihe abatawo n'ime gị. Ọ bụkwa ihe ahụ bụ ihe ga-differentiate gị between the people of the world, between the children of darkness. Jesus said, you are the light of the world. Ịbụ ihe wee nye ụwa. Ịbụ ihe wee nye ụwa. O nwere ndị nọ n'ụwa na-aga ije n'ọchịchịrị, ha na-ebi ndụ na-adịghị mma. N'ihi nke a, Jizọs ji maka ya wee bịa. Mgbe ọ bịara, o wee nwụọ ọnwụ n'elu obe Kalvarị n'ihi mmehie anyị, n'ihi mmehie ụwa niile. Ndị ahụ ndị nabatara dịka onye nwe ha na onye nzọpụta, ndị ahụ ka o mere ka ha bụrụ ihe. Ndị ahụ ka o mere ka ha bụrụ ihe. Mụ onwe m bụ ihe.
n'ebe ọbụla m nọ. Ebe ọbụla nọ na-eme sure na ihe Chineke chabatara ebe ahụ. Now, hear this very clearly. The Bible says, when God saw this light, He separated the light from darkness. Anyị abụwo ndị separated from darkness. Anyị abụwo ndị akpọpụtara na mmehie wee kpọta n'ezi omume. Anyị abụwo ndị akpọpụtara n'aka ekwensu wee kpọta na the kingdom of God. The Bible says He has translated us from the power of darkness, n'ike nke ọchịchịrị, and translated us away bubata anyị na the kingdom of His dear Son, the kingdom of light. The kingdom of light. Ya mere n'ụbọchị taa, ọ bụlarị dịka na n'okwu a, ana m asị ka Chineke nyere gị aka ka ọ gbaa gị ume n'ebe ọbụla ọchịchịrị gbara na ndụ gị, ka ọchịchịrị ahụ bụrụ ihe ga-ebi n'ụbọchị taa. Tupu m sign out, achọrọ m ka m kpere ekpere. Father, in the name of Jesus, ana m ayọ n'elisi ụmụ gị ndị nụrụ okwu a n'ụbọchị taa, ana m asị ka ọchịchịrị bụrụ ihe ga-ebi na ndụ ha. N'ụbọchị taa ka ha bido na-ahụ ihe n'ebe ha na-azụ ahịa, ka ha hụ ihe na ndụ ha, ka ha hụ ihe n'ezinụlọ ha, ka ha hụ ihe n'ụzọ niile nke dị iche iche site n'ụbọchị taa na-aga n'iru n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya mere gị egere m ntị n'ụbọchị taa, ama m n'okwu Chineke nke ị nụrụ abala gị n'ime obi. Ọ bụ okwu Chineke ka anyị ji alụ ọlụ. Ọ bụ okwu Chineke bụ ike anyị. Ọ bụ okwu Chineke ka anyị ji emeri onye iro. Ọ bụlarị dịka o doro gị anya n'ụbọchị taa na ịbụ ihe wee nye mba niile, ọ ga-amasị m ebe ọbụla ị nọ ka ihe Chineke chawa, ka Chineke bụrụ na ga-ebuli elu n'ihe ndụ gị. Dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị. Gekwe ntị ka m gwa gị, o nweghị ihe ọbụla mmadụ na-eme n'ụwa a ọ rapụ Chineke, ihe ha agaghị enwe isi. Ọ bụ Chineke bụ na ihe ọbụla ị na-eme n'ụbọchị taa, ọ bụrụ na onye ahụ etinyeghị Chineke n'ime ya, ihe ahụ agaghị enwe isi. Ọ bụ Chineke bụ ike anyị. Dịka m kwuru na mbụ, okwu Chineke bụ ike anyị, ya ka anyị ji emere onye iro. Dịka mmadụ ịbụ, tinye okwu Chineke n'ọlụ. Psalm chapter 119 verse 105, onye abụ ọma sị, Thy word is a lamp unto my feet and a light unto my path. Nke na-apụta na ọ bụ okwu Chineke bụ ihe na-edu anyị n'ụzọ anyị niile. Ọ bụ okwu Chineke ka anyị ji ahụ ụzọ. Ụwa a bụ sọsọ ọchịchịrị ka ọ gbara. N'ihi nke a, ọ bụrụ na ị chọrọ imeri ọchịchịrị nke ụwa, okwu Chineke ka ị ga-eji aga. Ọkwa na okwu Chineke ahụ bụkwa ihe. Nke onwe gị bụkwa ihe. Jizọs nke nọ n'ime gị bụ ihe. Ọhụna na onwe ihe ọbụla nwere ike imeri gị n'ụwa, n'ihi na ike ka ike, ihe ka ihe niile. Ka Chineke gọzie gị dịka ị na-eme nke a. Echetakwana na aha m bụ Chris U. Ibe.